Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ịkpọ m Akachugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ African Messiahs and Igbo spirituality. Anyị were na-achọ ịkọwara gị ife n'ala anyị bụ na Africa na-enweghị ọtụtụ Messiahs ndị bịagoro na gboo na ndị ka nọkịta imirikiti n'onwe ha. And agwakwara gị na-enwere Messiah na ụdị dị iche iche. Yes, enwelu Messiahs ndị nọ for political emancipation. Enwere ndị nọ economy. Even na ọka ọ dị mma, gbaa mbọ dị iche iche ka be anyị gbaa Igbo dị mma, ka na Africa dị mma. Contribute their own quota n'ụdị na ị nwere ike ego history ala Igbo maọbụ na Africa without mentioning their name. Otu ha contribute to their own capacity. Enyere ha bido na mmụọ, maka na enyere ha mmụọ dị elu. Etu a ka ọ dịkwa na-enwekwara ndị bụ ndị Messiah in the spiritual angle, iji wee tọọ ndị be anyị na-agbụ ka anyị wee chighata na ebe anyị kwesịrị ịnọ, back to our root. Enwere imirikite n'ime ha ndị gbara mbọ mgbetegoro aka, daa akwụkwọ dị iche iche, gbaa mbọ dị iche iche. Mba akpọsịkwa ọtụtụ n'ime ha afata ya bụ gee ntị. Ọtụtụ n'ime ha ka nọkwa, mana mgbe ụfọdụ enwere ike ma recognize that the person when the person is still alive. Most of the times ọ na-awụkarị mgbe onye a pass on ka ndị mmadụ ga-ebido calculate ba input ya wee ike wee recognize onye dị etu a maka ịgba mbọ ya, maka na o ji mmụọ dị elu wee jee ozi jeela nna nna ozi gara iri ngara. Ihe ndị a niile ka anyị ji maka bịa n'ụbọchị taa. So ọ bụrụ na ipe attention, ị ga-aghọta ihe bụ Messiah. Agwara gị na nkụzi ndị mbụ anyị nyere na-enwe Messiah na agbụrụ dị iche iche na nsọtụ ụwa dum. Nke ndị Igbo na-enwekwara Messiah ndị Igbo, mana ịma na akwa n'ụlọ nwere ike mee ya da na-asha mmanụ, mana time we shall tell afụ mbọ niile ndị dị etu agbara ka ọ wee dịrị ụmụ Igbo na mma, ka ọ wee dịrị ụmụ Africa na mma. Mana also those people ndị enyere the inner eyes iji wee ike wee appreciate wee perceive the presence of those Messiahs in our midst. Ihe ndị a ka anyị ji maka ya ga-ebeta. So ige ntị, you will learn a lot. Yes, dịka anyị si agwaba gị, strive for knowledge. Knowledge is power. If you are knowledgeable, a bro master. If you lack knowledge, remain a slave. All my slogan. Now, n'isi ụtụtụ anyị jego ori na temple maka ọkwa dị mkpa. Jee chụọ aja gọọ ọfọ kwubie okwu n'isi ndị niile so ele anyị na aja anyị na-achụ n'ọnwa. Anyị nọ n'ọnwa October. Our monthly ritual for the month is still ongoing. Echefuna na anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịgoro 3 years now. We have massive testimonies. Aja na-achụ n'igwe maka na igwe bụ ike. Enwere ndị na-esonyela anyị all over the world. Ị nwere ike isonyela anyị distance abụrụ ebe ya na aja anyị na-achụ maọbụ ọlụ anyị na na temple. N'isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja gụọ ọfọ kwubie okwu n'isi ndị sonyela anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị si eme ihe ọnwa ọbụla. So ọ bụrụ na ị dị interested, ihe ị ga-eme bụ email token donation to the account number, chat them na WhatsApp. Can what other details we need for you in order to book. WhatsApp number is 0805-7837-672 or 0813-8243-871. Na screen gig have numbers in that one. Yes. Now, let's dive into today's lesson. I'm adding long, just pay attention. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị kwuru na enwere ndị akpọrọ ọrụ na agbụrụ dị iche iche. Tata anyị chọrọ ka anyị leba anya n'ihe gbasara an Africa. Ndị akpọrọ ọrụ called ones, Messiahs. Agwakwala gị na in the spiritual hierarchy na-enwere ndị akpọrọ ọrụ ndị ọ bụ na ha ga-enyere the Messiah aka wee lụọ ọrụ. Yes. Wee gwa gị na onye bụ Messiah dị higher in the spiritual ranking than a called one.
mana eke ọdụ nwanụ bụ ndị niile ga-enyere ya aka wee rụjuo ozi n'ụdị dị iche iche. Mmadụ ga-atụsụ na enwere ndị akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche n'ebe dị iche iche, nwekwa ndị Mezaya na agbụrụ dị iche iche. N'ala Igbo anyị nwekwara nke anyị, etu a ka agbụrụ dị iche iche si wee nwee nke ha. And ndị niile ahụ Mezaya bụ ndị e nyere mmụọ dị elu. They came here on earth. Ụfọdụ n'ọnụ Igbo na Anambra ụfọdụ ya akpọ ya ọkara akwụ. Gịnị bụ ọkara akwụ? Ọkara akwụ bụ ọkara mmadụ, ọkara mmụọ. Yes, anyị niile nwere mmụọ, the spark of Chukwuoke in us. Mana enwere ndị nwere mmụọ dị elu karịa ibe ha, ndị bịakwanụ ka aja ozi karịa ibe ha. Agwagoro gị na nkụzi ndị mbụ nyere, gwa gị na-enwe ndị Mezaya ezinụlọ ha, gwa gị na-enwekwa ndị Mezaya obodo ha, gwakwasị na-enwe ndị Mezaya wee nye ala Igbo niile in general and an Africa at large. Gịnị ka m chọrọ ịkọwa maka ya? Enwere ọtụtụ ndị jere ozi n'ụzọ dị iche ji mmụọ dị elu wee jee ozi, and ozi ha jere ụwa tụ ụwa agba echefunata ha, maka na-etu a ka ọ dị na nsọtụ ụwa dum. Na ndị niile jere ozi na nsọtụ ụwa dum aka na-elota afọ ha ruo taa, aka na-elota great mind, aka na-elota mmadụ dịka Mahatma Gandhi of India, a na-elotakwa Siddhartha Buddha, non-popularly known as Buddha, aka na-elota ruo taa. Aka na-elotakwa Jizọs ndị ụka ọbịa, ndị be ha aka na-elotakwa, ndị ajara ibie na-elotakwa ya, maka na ọ bụ Mezaya ndị be ha. Yes, maka ndị nwere ike ịsị m n'ọchukwu ka ọwụ, anyị kwenyere na ọwụ Mezaya, ndị ma na onwe jikwa ọdị ekwu na ya bịara maka agbụrụ Lost Tribe of Israel, na ya bịara maka ndị be ha ndị furu efu na akwụkwọ Matiu, ebe nwaanyị na-ajụ ya ya nyere ya aka ka a tụọ ya n'agbụ ka agwọ nwa ya. Ọ sị nwaanyị kere nke gbasakwa m na gị, na ya bịara maka ụmụ atụrụ Izrel furu efu. Wee chukwa gaa n'iru wee sị na a nara ewere ndị dịrị nwa, a mara asị onye gụọ ụzọ gụọ agbụrụ ya gụọ onwe. Ọ sị na a na-ewere ndị dịrị nwa wee nye ụmụ nkịta. Nwaanyị nwere ndidi, nwaanyị Afrịka. Nwaanyị wee sị, maka nwaanyị nwe onye mba ọzọ bụrụ onye Juu. Nwaanyị wee sị, nna anyị ukwu na-aghọtara ihe kwuru dị correct, ị bịara maka ndị be ụlọ, a na-ada ewere ndị dịrị nwa wee nye nkịta. Mana nkịta na-adịkwa pasentị enọf na ọ n'okpuru tebụl, onwe ndị dapụrụ na orie gbaa aka o ji sia nwaanyị na oke ụbọdụta wee mere ihe ọ na-anya. Gịnị ka anyị na-ekwu maka ya? E nwere agbụrụ dị iche iche, agbụrụ ọbụla nwere ndị nzọpụta ha. Yes, akụwago m ihe gbasara agbụrụ dị iche iche. Taa ihe m na-achịkọwa maka ndị nzọpụta enwere n'Afrịka. Yes, mba emetụ ụfọdụ n'ime ha aka ma kpọcha ncha niile ahụ, maka na akpọwa afọ ha niile ha buru ibu. A gwara m ụnụ na enwere Mezaya, enwere ndị bịara form of savior, enwere ndị bịara Mezaya na economic angle, nwee ndị bịara na political angle, nwekwa ndị bịara na spiritual angle. Mana mba emekọta ha niile ọnụ maka ha niile ewu Mezaya, kama na-ekeziri ọrụ eke. Ọdụ Afrịka na ndị mmadụ ma gbasara nkuruma, ọ gbara mbọ na o nwere ike iji wee nye aka wee tọpụta ndị nke ya na mpaghara Afrịka ebe o si bịa. Yes, enwere ọtụtụ n'ime ha na Afrịka anyị kwa. Enwere Dr. Nnamdi Azikiwe, maka na ị nwere ike ịma his contribution towards even Igbo spirituality and the political angle. Nwere ike maka na akụwada ọrụ ọfụma, ọ contribute his own quota. Ị nwere ike ịgbara ọkụ maka mpụọ na Ojike. Mpụọ na Ojike bụ a priest, contribute kwa his own quota towards taking Igbo spirituality to greater height. Ị nwere ike ọ bụrụ na ị mara, o dere ọtụtụ akwụkwọ dị iche iche, o so na ndị contribute na question ajụjụ na azịza dị na akwụkwọ a na-akpọ Deep Thought Holy Incoming. Yes, o nwere ike ịnụgwọ maka Guardian religion. Yes, o nwere ike echi niile ekrete m time ka nkọwara ụsụ meritens bụ ihe gbasara ya bụ nkomi. O so na ndị contribute his own quota
ime ka nya bụ holy book akpọrọ nkomi. Ụfọdụ n'ime ụnụ amụrụ na Igbo spirituality nwere holy book, ụfọdụ n'ime ụnụ amara. Thanks to mmadụ dịka Bono Ojika. Yes, I know many of them. And were some Pan-Africans. They were for African emancipation. And well, and were Herbert Macaulay. I'm not to the moon na fear in ego. He contributed to his own quota. Yes. And well, mother the car, Chief BC Wuna. What an day. Holding coming. He suffered himself. Was going where na quiet environment. What are the inspiration? How many go jama Iga maya ni kedi. Now was written by inspiration of Ike Sineno. In the area. Ana akpa holy nkomi. Chief BC Wuna so na ndị dere nya bakwụkwọ. Enwekwara mmadụ dịka KOK Chief Onyoha. Ọ contribute by his own quota in no small measure. Mana anyị bụ ndị Igbo enwere ike anyị mere appreciate some of those things. But anyị ma mana ịmụka ihe dị n'ụwa wee ebe ịmadebe. Enwere ọtụtụ ndị nchụaja n'ala Igbo a mana ị mara ha niile bụ ndị zọpụtara ụlọ ọrụ na ngalaba dị iche iche. Mmechifukwa Achidika Udo na Golden Region. Onyema n'ụtụtụ. Yes. N'Unubi. Chief Uche Okafor. Onyanwa bụ so na one of the financier of the Golden Region. Nyaka West spread there in no small measure. Only because some of you are more name will ebe alulu uno offenso n'Unubi. Very big one. Alugie he carried 50 years ago. Man, in what idea? He contributed his own quota, both in contribution, both in finance, and so many places. If we erect so many places, Makodi Mumibo. Mana Daniel, Nandena Chino, Barum Boto Hamulike is suppressed. Hagadi with visibility. And the Kagare Mamakia, otherwise known as African Traditional Religion, ATR. Even they go to school, but African Traditional Religion. And Marion in one of the name exist, otherwise known as Golden Religion. The name go to Chineke, like it was a Gordian. Oh, you can one idea. Makanande, Nesos or Jesus and Daniel. Nabaraha Christians, the name of Christ, Nobodana for Antioch. Number Daniel, na upper Kemite, popularly known as the Jewish people. Abaya Manana Igbo. An Igbo mundu de su chikwu okike pụrụ ime ihe niile. Before ndị anyarị abịa, ndị nna anyị ha ndị akpọrọ ọrụ n'ụzọ dị iche iche na-eje ozi a Mezaya sị nwụ n'ala Igbo. Ihe nyiwe gbawa ndị akpọrọ kịta bụ ndị of recent time. Before ndị anyarị abịa, anyị marụ Chukwu. Maka na anyị nwebe ori ụmụ Chukwu before ha abịa. Nwa arọ Chukwu. So I will let me stop here. If you have any question in today's lecture or you want us to do deep consultation for you, chat me on WhatsApp
0805 7837672 or 0813 8243 871. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile be with you all. May Chukwu nke Africa bless you all. May you be successful. May you be protected now and forevermore. Ya gazie. Echekwa nọmba ihe nweta anyị bụ 0805 7837672 or 0813 8243 871. Go to